Achoramema, ayo. Iwagoro bada, achoramema, ayo. Isawe manije na kema, ayo. Ijelendi wanya putagegu, ayo. Esegendi wanya putagegu, ayo. Kedizo nwara na panitegu, ayo. Marika kiya jwa, mene nifa man invite, making sure no masa yabia. Ane shot the bilim the sabat on the man gala. E hangya meno, malona baza yaza. Masana pasa manga just malona lata mamba. Mo happy family, nyeme kukambale. Abana bonantale. Ibaya uchela n'ụbọchị taa na ihe mmemme AMVCA award ya ụbọchị a ji enye ọtụtụ ndị na-emepụta ihe ejije nakwa ihe nka dị iche iche nye nrita ya ụbọchị ọṅụ nye ha niile maka na ya ụbọchị eji amakwa na ọkaibe mana ndewo de bụ ndị na ihe gbasara imepụta ejije n'ụbọchị taa ọtụtụ ndị mmadụ nwere njike dị iche iche ma ndị ejikere ka ndị Igbo ma ndị ejikere ka ndị Hausa ma ndị ejikere ka ndị Yoruba ma ndị ejikọtakwara dịka ndị mba Afrịka ndị ọzọ na ihe nrite nke ụbọchị taa unu ga-aghọta na ọ bụ ihe na-enye oke ọṅụ nye ha nna-asị dịka anyị nabatara na ya bụ ihe emume nke taa unu nọrọ ọdụ maka na e nwere ọtụtụ ndị a ga-agba ajụjụ ọnụ ka anyị marakwa na ụdịka akwa ha yi n'ụbọchị taa unu agakwala ebe ọbụla Igbo a sị na afụ dị mkpa afọ ogologo ime ya mụ na Odogwu Fortune ọwa anyị nwa n'ebe a bịara na ya bụ AMVCA award ka anyị mara ka ihe niile si eme gịnị aga dede biko gwa anyị ihe a bịara ime n'ụbọchị taa anyị bịara ikiri AMVCA award enwe ike kọrọ m njike ijikere maka na ahụla m ya ewe titled man ike kọrọ m njike ijikere so njike m wụ njike ekike ndị Igbo abụ m onye na-agosi Igbo culture na-emekwa Igbo festival na Lagos ebe a ọ dị mma ihe awụ mpa ụwa niile ibe ha na Lagos ịjọ mpa ya bụ onye gara eme ka ndị ntorobịa ndị Igbo niile nọ na Lagos a onye nwa ka a ga-erute Dede karama ogologo otu aka ego gị ga-eto ogologo amen dede wike kọwara m onye kwara gị akwa ana ụdịka akwa iyi n'ụbọchị taa Okay, n'ụbọchị taa I'm a fashion designer. Okay. So I'm the creative director of St. Johnson's. N'ụbọchị taa ka m gwa gị eziokwu ihe abụọ akwa a na-akpọ ashoke ewetara m ya n'igbe mma m agara m n'ụlọ anyị were ya n'igbe mma m nke ahụ ka a na-akpọ liquid Mikado so ma tikọta ha abụọ together were kwa ihe atụkwa ọ dị mma ọ dị m ya wụ mmasị anyị bịa mmemme taa dede Chinemere wike kọrọ m ụdịka akwa iyi na onye kwara gị ya Okay, ihe ahụ akwa ndị nze na-eyi ịchọkwara ịlụ nwaanyị as a groom ịchọkwara ịlụ nwaanyị ihe kwa akwa ewetara ike ya enwu anọ mụ akwara ya fashion designer yes all the way from Aba to the world nwa Aba ka ịwụ mụ Aba mụ unfortunately mụ akwa nwa Aba ngwa straight ụmụule by force Donimas ukwu apụ amụrụ m n'ukwu apụ na so ihe m jikere bụ akwa ndị mgbe ochie ịmana asị m echeketawo m ihe mmemme iyikwe nuru isi agụ everybody mara isi agụ nsi ncheki ihe na-eme azụ onye nọ into fashion nsi ka m chepụta something mana ịmana ihe a na ndị gboo ji ya mana ịmana ife ihe a miniri na this is survivor. Yes. Survivor, resilience, and this represents spiritual protection, beauty, from survivor to beauty. So it has a connection between ndị Igbo and our ancestors, our heritage as an Igbo people. So unu mana asị na awa adị agba ọsọ ihe n'efu ma onwe ihe na-achị ya o were ihe ọ na-achụ afọ dị mkpa afọ ogologo imi ya dede biko anyị ma onye owo ọ bụghị ịgawara ya skuul iwe ike kọwara anyị njike ijikere n'ụbọchị taa akwa m yiwo akwa mmemme His Royal Majesty Ogiami Otuwasi III, the Olu of Warri Kingdom.
ọ dị mma ị nwere ike ịkọwara anyị otu obi dị gị n'ụbọchị taa maka mmemme a na-eme n'ụbọchị taa? Obi dị m ụtọ nke ukwuu. Obi dị m mma na ihe anyị bịara n'ụbọchị taa. Ihe awụ ihe omume ihe ndị AMVCA iji celebrate ọdịnala ụtụtụ tribal dị iche iche. So otu a na m jikere ka onye Igbo ka m wụ. So obi dị m mma. Kedu ihe iwe ike kọsara anyị gbasara njikere? Gịnị mere iji jikere otu a n'ụbọchị taa? Ihe mere iji jikọ otu a wụ honor my dad. Do you understand? Mpa m onye chiri echichi. Echichi ya wụ ọnwa na-etiri ọha 1. So m si ka m jiri efe a nọ kwado ya ọnọ ya properly. Do you understand? Ka chief ọwụ. Do you understand? Ọdụka efe a ka ha na-eyi ma ha na-aga nzukọ ha. Ya Igbo bụ Igbo, ekene m unu. Ọmụ a ka a na-akpọ Joko Ike Ụfọdụke. Na-eme ihe onyonyo. I'm a cinematographer. O nwere fim na-aga ọfụma na-akọtara maka ada anyị Monica. Ama m na ịma maka ya abi Monica 2. Ya ọkwa aka ọrụ m. Ọ bụrụ na ilebe Monica ya awụ onye ịma ọ na-eme aga esecha enwe ndị na-edozi ya mee ya ama mma bụrụkwa na ihe ga-awụ ị na-ele ya anya gị na-eme gị na anya gị na-agọ mme ama m ghọtara. Ana m agwa unu ka unu na-ekiri Isi Mbido TV. Unu ahụla ka ndị njikere ji jikere ma ndị eyi isi agụ ma ndị eyi akwa dị iche iche na mpaghara obodo anyị bụ Naijiria tụmadị n'Afrịka. Ị ga-ahụta ndị njike dị iche iche ya nwe emume nke AMVCA Award bụ mgbe ndị ama ama ji ejike otu o si masị ha iji gosi ebe ha si. Ka afọ 2026 abụọ afọ tabara ọfụma. Unu ga-ahụ otu ndị mmadụ si jike. Nna asa afọ ọzọ ọ ga-abụkwa nke ga-adị mma karịa nke a. Nọrọ nyere anyị n'Isi Mbido TV maka ihe emume ndị ọzọ a ga-ewetara unu n'ụbọchị taa. Na-asị ka emesịa nụ. Amalaka